Nshịkọ gwuru mmiri nta gwuo mmiri ukwu ruo n'ite ofe nwaanyị ịtọ. Ekele m. Ọ maka Omoyele Sowore, onye Peter Obi si Peter Obi asị na-ewuziri. Omoyele Sowore bụ onye ama ama na ngagharị iwe nke bụ na ọ hịara ahụ ilota ngagharị iwe chọrọ ọfịa zụọ azụ n'ala anyị n'ime iri afọ abụọ ọ bụghịrị isi ahụrụ kwaba okpo. Mana o nweela ndị ọhụrụ pụtara na ụdị na-emezi Sowore ọtanjere, ndị ọhụrụ na-achọ ọdịmma obodo na ndị obodo na-abịa enwe ngagharị iwe n'ụwa tata ma ha esoghị ya, ọ dịka ebe a chụrụ aja ghara ịhụ udele. Ndị dịka Randy Peter aka Peter for Nigeria, Aisha Yesufu na Precious Oruche Mama P. Otu mkpụrụ ọka esi bụrụ nduru nri ọfụ ka mkpọchi n'ụlọ mkpọchi ndị uwe ojii na DSS si marala Omoyele Sowore ahụ, nke bụ na-akpọchikatago n'udo ji bụrụ ndị uwe ojii na ndị DSS atakata agbụa. Ọ dịghị m ka o nwere onye Naijiria ọ dị ndụ maọbụ ọ nwụrụ anwụ ruolara ka Omoyele Sowore n'inwe ikpe n'ụlọ ikpe, nke bụ na Sowore nọzụ ka nwaanyị mụkatagoro nwa, ịtụ ime anaghị atụzi egwu. Ịhụlanụ mmiri nta na nke ukwu Sowore gwuolara. Kedu maka ite ofe nwaanyị? Ka anyị jetọpụ. Ka Peter Obi na-ewuwenyere Omoyele Sowore, o kwuru n'ime izu ụka nke atọ ọnwa anọ afọ 2026 na Peter Obi gbara ndị alamajiri bụ ụmụ mpaghara ugwu Northern Nigeria na-arịọ arịrịọ ụgbọ nwamkpi. O mere eme n'oge ọchịchị Peter Obi malitere n'iri afọ abụọ gara aga bụ 26, mana ndị ọchịchị steeti 19 mpaghara Northern Nigeria dere na mbụ na nzukọ ha nwere ụbọchị 21 nke ọnwa anọ na iri afọ abụọ na isii gara aga machie arịrịọ alamajiri ma kpebie ka esite na Kaduna nakwa ebe ole na ole ndị ọzọ na mpaghara ugwu wee bule ndị alamajiri na steeti ha dị iche iche. Ọ ya bụ na ụgbọ nwamkpi Peter Obi gbara ndị alamajiri bụ inye aka, maka na ndị ọchịchị steeti 19 mpaghara Northern Nigeria nwe ozu buru ozu ha n'isi. Ị na-afụrụ ya na mbọ Omoyele Sowore gbara ka ndị ugwu ghọtahie Peter Obi bụ arụrụ ala lara n'iyi. Ka a tụọrọ Peter Obi akwụkwọ vootu nhọpụta gafere nde isii n'oge e mere nhọpụta maka ọkwa onye isi ala n'afọ 3 gara aga, nke a tụọrọ Sowore ọ gafere 300,000. Ọ kaara Sowore mma ka ọ radobe Peter Obi anya, maka na ọ bụ nkiri ka ọ na-ekiri ya, maka na agwọ na-atụ mbe na-ala ezie n'iyi, maka na mmiri na-ama mkpu maọbụ okwute na-awụ ya ahụ. Anyị esile ka nhọpụta nke Omoyele so wee zọọ ọkwa onye isi ala si wee gaa wee gosi na ụmụazụ ndị na-eso ụzọ Peter Obi akaka kaka kakakakaka kaka. ndị na-eso ụzọ Sowore. N'ime ndị na-eso ụzọ Sowore, ọ na-adị ka ike nkarị n'ime ha ọ ga-abụ ndị kwenyere na Peter Obi karịa Sowore n'onwe ya. Ọ bụrụ na Sowore sịrị ya aka na Peter Obi, si Peter Obi asị mgbakọta azụ nke nleli aghaghị ịbụ ụgwọ ọlụ ya na ụdị ga-apụta ite ofe nwaanyị ọ ga-atọ na ya. Ọ wee bụrụ ma ozi ugo nke taa, onye ọma, kedu ka o si mmasị ma ọ ka o si masị? Biko mee ka m mata na ohere like maọbụ comment, ma zigara ya ndị ọzọ. Abụ m Chukwuma Ogbonna.